Ụmụaka Igbo bụ sọ mma. Anyị awụchie taa maka akụkọ Ikem Na Osimmiri Naija agba nke 5. Ikem amaghị mgbakọ na mwepụ nke a kpọrọ mathematics. Ọ maghịkwa asụsụ Bekee n'ihi na ọ naghị ege ntị mgbe onye nkụzi na-akụzi ihe ndị a. Naanị ihe ọ na-etinyekarị uche ya bụ n'ihe omume social study n'ihi na ụfọdụ akụkọ ihe mere eme jupụtara n'ime ya. Ọ bụ Maazị Onyemauche bụ onye nkụzi Ikem. Ihu ebe ọ na-akọ akụkọ mere eme n'oge history, ọ dịka okpu ya na mbọ. Ọ bụ n'ọnụ nwoke a ka ndị klaasị Ikem ha jiri mata akụkọ gbasara Nigeria nakwa ihe mere eji akpọ ya aha ọ na-aza. Maazị Onyemauche sịrị na ọ bụ site n'aka Oriakụ Lord Lugard, onye mba Britain bụ Flora Shaw n'afọ 1897. O wetara aha site na Osimmiri Naija bụ River Niger n'olu Bekee wee bukọtazie aha abụọ dịsara adịsa ọnụ, Osimmiri Naija na gburugburu ya. Iwega ya n'olu asụsụ Bekee, ọ bụrụ River Niger and Area, ya bụ Niger Area, n'ihi na ọ sịrị na ndị a bi na gburugburu Osimmiri Naija. Nke a pụtasịrị ihe n'afọ 1914 mgbe e bukọtara agbụrụ atọ na-enweghị otu omenala nakwa asụsụ ọnụ mee ha ka ha bụrụ otu mba akpọrọ Nigeria mgbe ndị Britain na-achị. Ọnụegbu bụ nwa klaasị Ikem. O jighị ntị anụ akụkọ. Ịkọwa akụkọ, ịnweta ya, ọ dị gịrịgịrị. N'ihi oke okwu mere nne ya ji akpọ ya okwu na-enye ọbara. O nwere ike ikwugide okwu chiejie fo, ọ na-eme ka nna ya, maka ihe a na-akpọ nna ya bụ okwu anyị ọnụ. Ọnụegbu kọwa akụkọ ifo, ọ dịka amụrụ ya n'ime abalị mgbe ọnwa na-eti n'oge egwu ọnwa. Ihe ụmụaka ibe ya na-akpọ ya bụ ọnụ ewi. Ọ bụghị na ọnụ ya dị ka ọnụ ewi, kama ọ bụ ka aha ya siri daa. Ha wepụrụ egbu dị n'aha ya tinye ya ewi. Ozigbo ọ nụrụ maka akụkọ Zik, ọ nara Maazị Onyemauche ọnụ n'akụkọ ahụ, jakasịwa eze si Maazị Onyemauche na ọ nụla akụkọ ahụ mbụ, nke mere na uche onye ọbụla pụrụ n'ebe onye nkụzi nọ gaa n'ebe Ọnụegbu nọ. O bidoro ịkọ etu nwanne ya nọ mahadum siri kọrọ ya mgbe ọ gara ezumike n'Ọnịcha. Ozigbo Maazị Onyemauche abara ya mba n'oke olu maka ọ chọpụtara na ọ chọrọ ime ka akụkọ ahụ ghọọ akụkọ ụmụaka. Shut up and listen! Ọnụegbu kpọnwụọ ozugbo ma jụkwa oyi ka mmiri ụgụrụ. Ikem eji ntị anụ na mmadụ gara Ọnịcha. Ozigbo a pụrụ maka igwuregwu, ọ gakwuru Ọnụegbu wee jụọ ya ihe ndị ọ hụrụ na gburugburu Ọnịcha mgbe ọ gara ezumike ebe ahụ. Mgbe Ọnụegbu nụrụ nke a, ọ dịka egbuterela nwamkpi igu ọ ga-ata. Akụkọ wee bido riwe ibe ya elu. Ọ hapụrụ ihe a jụrụ ya wee bido itinye nnu na ose Maazị Onyemauche chefuru itinye mgbe ọ na-akọ akụkọ ahụ. Ọ kọrọ na ihe mere Flora Shaw jiri nye ya aha ahụ bụ na otu ụbọchị ọ gara ịsa ahụ n'ime mmiri Naija, azụ wee bịa bụrụ mgbaaka ọ debere n'akụkụ mmiri. Mgbe ọ sachara ahụ, ọ hụghịkwa ya. O wee bido chọwa ya, ma ihe ọ hụrụ bụzi ngazi nwere isi atọ. O wee were ngazi ahụ hapụ ịga n'ihu chọwa mgbaaka ahụ n'ihi na ọ hụtụbeghị ngazi nwere isi atọ. Mgbe di ya bụ Frederick Lugard hụrụ ya, ọ sịrị ya n'ihe ngazi ahụ pụtara bụ Igbo, Hausa na Yoruba. N'ihi ya mere ejiri bukọọ agbụrụ atọ ahụ ọnụ, ha bụrụzie otu obodo akpọrọ Nigeria. Mgbe Zik, Awolowo nakwa Tafawa Balewa gakwuru ndị Britain maka nnwere onwe ha, ndị Britain jụrụ ma jụwa isi. Nke a mere Zik jiri gakwuru Mamịwọta bụ eze nwaanyị Osimmiri Naija ịmata ihe ọ ga-eme. Ma ọ gwara Zik na ọ bụrụ na ya weta ngazi nwere isi atọ na ya ga-agwa ya ihe ọ ga-eme. Zik jiri iwe laa maka o woro ya anya na o nweghị ngazi nwere isi atọ. Ọnụegbu gakwara n'ihu na-akọ, ngazi na-enwe otu isi ma ọ bụghị mmadụ niile ji eri nri n'oge ahụ, bere ndị ọgaranya. Ihe mmụta: nke mbụ, nwata kwesịrị inwe mmasị n'ihe niile a na-akụzi na klaasị. Nke abụọ, ka anyị marakwa na onye na-akọ ụkọ akụkọ oge niile bụ onye asịrị. Uche gị dịkwa ya ma onye ahụ bụrụ enyi gị. Nke atọ, nwata mara ihe anaghị ekwu okwu ma okenye na-ekwu.
Nke 4, nwatakịrị kwesịrị ịma ihe dị mkpa banyere ala nna ya. Nke 5, adịkwala ka Ikem na-achọ akụkọ ọ ga-ege oge niile maka ihe niile nwere oge. Akụkọ nke taa agwụla. Ụmụaka, sonye anyị oge ọzọ maka agba nke 6. Ya gazie.